eko na emeni mmanwụ Kenani n'olu eko na emeni mmanwụ Ọsọ ndeli atụ egwu na nuke odogwu Igbo na kenenu odogwu kata ka mmanwụ Oji aka betigbu agụghị na mmili Ajụta na agba adudu gali odezu Igbo mmanwụ Osu Igbo ndụ na nuke mmanwụ be m Mgbe Igbo kene na onye na-ekwu okwu ya Ozugbo Dr. Bella Makobi nwa Traditional Dr. Bella Makobi nwa Yeli na nuke mmanwụ Yeli na nuke kemkwe eziokwu gị nụrụ na ntị odegili Ọkwa ịma n'echiche mmadụ n'enu ụwa N'echiche Chukwu aka bụrụ ofu ịmali Ọkwa ịma na gị bụ mmụọ na-apụ apụ Ife agha emegwenu gị n'ike Obele ihe egbu gị egbukwe n'onwe ya Obezi eme ihe mụ ya na-arụ ka ịnụrụ onunu Ama aka mmiri ama ọgazi n'enu ụwa Na keke ya dị ya na-arụ Mgbe ọ na-ekene na osisi dị n'iwu Osisi dị n'iwu na a na-egburu ya n'ike chacha Igbo na-ekene na odigidi Igbo na-amụsụ na-eme mma na Igbo ka ịmali Igbokwa na-amụsụ ndị ọzọ na-eme njọ n'enu ụwa Mana amụsụ ndị eli na-eme mma kenụlị ya Kene na ọzọ ndị eli na n'oge mgbe obe kene Ndị eli na n'oge bụ mmanụ Ajụta na mmadụ n'ogali Halụsị pụlapụ webata n'Igbo mmanwụ trendybeats.com. Original born is a flavor, funky dance all the time. Akwamuna chimusaga, akwamuna chimusaga nenu wanu. Oninya chukunya lumuka mujaga. Chiomale, akwamuna give for life wa. Ogono gondo na rusikenu, omoyaka nyenado. Mayo ku, wisdom and understanding, omoyaka nyenado. Ogwajodolu oneka moga bonu. Akwalele kamu nebe. Ichu wabo, wamuna chimusaga. Ijawele, okwayaka nyenado. Aichebe, Ainaba, Aichebe, Ainaba, Ufuobi kaichi ejema. Aichebe, Ainaba, Nanu wasi adenu Imaline chiga bono Amalizilele Eye no medozile Ema bakanyela akueku Umo bili Igbo na flevo Ijere mama Ena nuge kunara Onye nwanyị nọnyere unu Father na-elekọta parish anya and the Episcopal Vicar of Adapuku region, Reverend Father Anthony Anike, ma ndị fara anya na-arụ ọrụ, our own brother, Reverend Father John Mark Agulefo,
who is working in faraway England, and the manager and principal of the vendor of Nonetity has done a great job. The sister, the choir, Umuntoro, Umuaka Funana, Otojuni Jesu. Tata, I know na Ezinuno, Sir and Lady, Dr. Anthony, Mwaneme, Maka Mmemme, Ibu Ichie Tata. I na Chukwu ka ọ bịa nọnyere ya na ezinụlọ a ka mmemme tata gaa ọfụma ka ọ kwado ugwu a ga-ebuga ya n'ụbọchị tata bụrụ nke ga-eme ka ngwazi mkpebi ijelu obodo anyị adazụ ugwu na ndị ọzọ ozi anyị na-ayọ ka ndị ga-abịa nọ na n'udo na-enweghị nsogbu ọbụla nke kasị nke ndị nke mfu n'anya ka anyị nwee ike inye ugwu na nsọpụrụ dịrị ọkwado ugwu a ọ ga-abanye ya taa. Ụmụnne m iji kwado onwe anyị nke ọma maka ihe omume ndị a dị nsọ ka anyị kweta na anyị meghela site n'ịyọ mgbaghara nke njọ. Anyị ga-eme nke a site n'ịgọzi mmiri na ichetara anyị mmiri nke nwụcha baptism. We humbly pray you, Almighty and merciful Father, to bless this salt which you have created. Through the prophet Elisha, you commanded salt to be cast into water to make foul water wholesome. Grant, Lord, we pray that wherever this salt and water are sprinkled, all the attacks of our enemies may be driven away, and your Holy Spirit may be ever present with us to protect us through Christ our Lord. Amen. May the mixture of salt and water now be made in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Mee ka anyị chọsi ikweta oke na oriri nke ya n'eluigwe site na Kristi dị nwere anyị. Ka anyị yọọ ayịyọ. Grant us, O merciful God, protection in our weakness, that we who keep the order of the Mother of God may, with her help of her intercession, rise up from our iniquities. We'll make our prayer to our Lord Jesus Christ, our Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God, forever and ever. Amen. Everything is uncovered and open to his eyes, of the one to whom we must give account of ourselves. Since in Jesus, the Son of God, we have the supreme high priest who has gone through to the highest heaven, we must never let go of the faith that we have professed. For it is not as if we had a high priest who was incapable of feeling our weaknesses with us, but we have one who has been tempted in every way that we are, though he is without sin. Sing hallelujah. Hallelujah.
Tata, Sir Anthony Moneme, he will be called. Then each society today will call him Nuzo Pulitzer. So in one way or the other, even as we celebrate the Mass of our Mother Mary, Tata, Ozoma Agorai, we go to Ematuta, Ife Agukuve, Tata. Because each proper person, each proper child has a mission. God does not create anything in them. So the call of Levi for the ministry, I do a Chinese, but I got that call, and I gradation. So in this order, now the cultural setting of others, I can that order. And indeed, prior, but only missionary aspect also. Ndị ọ na-afịara ahụ inweta nri ọnụ ha ga-eri, ndị ọ na-afịara ahụ ịfụ ndị ga-akwado ha na agụmakwụkwọ ha, ndị ọ na-afịara ahụ inweta ezigbo ọrụ ha ga na-alụ ha ga-eji wee na-eneta onwe ha anya. Ka Chineke na-akpalite mmụọ ndị nke ya na-ezitere ha enyemaka dị iche iche ka nke arụ ka nke ime mmụọ. Anyị arịọ biko dị nwenụ. Maka anyị niile gbakọtara ọnụ tata isi wee were ajamasị dị asaa n'ụwa malite mmemme nke ụbọchị tata. Ka Chineke gee ntị n'ọrụ arịrịọ anyị na mkpa anyị dị iche iche, ka ọ bịakwa mezuere anyị ihe na-akpa anyị ka ezi ebumnobi ya siri chọọ. Anyị arịọ biko dị nwenụ. Anyị chịtakwazi ụmụnne anyị ndị rapụgoro ụwa n'ụwa, ọ kasịkwa n'ime ezinụlọ Late John Moneme, ka anyị were mkpụrụ obi ha tinye n'aka Chineke onye ọ dịrị igosi ebere na mgbaghara, ka ọ gbaghara ha mmehie ha dị iche iche ma kpọbata ha na aṅụrị nke alaeze eluigwe. Anyị arịọ biko dị nwenụ. Isi ya Chineke ihe ndị ọzọ na-akpa anyị.
As we honor the memory of the mother of your son, we pray, O Lord, that the oblation of this sacrifice may, by your grace, make of us an eternal offering to you through Christ our Lord. Amen. No anybody, no when it's out of the ike ọchịchị na-esekpuru gị, ike niile na-ama jijiji n'ihu gị, igwe na igbe ndị agha nke igwe na-akwa serafim ndị ngọzi jikọtara aka ọnụ na mmemme nke ọṅụ na-eto gị. Anyị na-arịọ ka ikwe ka anyị tiokwu olu anyị na nke ha were ume a na-eto gị na-asị: otu aka gosi ha chawi anyasị ọ bụ biko nsọ ka ọ na-enyekwa ekele bịa nye ụmụazụ ya na-asị nara nke a na ọnụ ya nwere nke a biko nsọ nke ọbara nke ọgba ndụ ọhụrụ na-ebi ebi a ga-agwa ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ ka e wee gbaghara ndọga na-emenụ nke a na ncheta nke m. Nye ohere dịkọ n'oche ka uche gị siri chọọ gị onye dị na-achị ebi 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 nke osego ụwa dịrị unu mgbe niile. Nyerịta ibu na onye kele todo. What's
enyemasa echo maka mmadụ niile n'ebe a anyị ketara oke n'ime ya ma ị natụrụ ịdị asa ụdị kali n'ekporo onwe ya usoro esi akwado San Anthony na nwunye m ga-apụta mmanata ego speshal ndị ọzọ Nigeria nata evidence We pray, O Lord, that we who commemorate the murder of your Son may glory in the fullness of your grace and experience its continued increase for our salvation through Christ our Lord. Amen. Father, parish peace. Almighty and eternal God, at all ages and at all times, you raise from among your people those who will assist in the governance and the direction of your people. We ask you, Father, to bless your servant, Sir Anthony Morning, who will today be selected and be elevated to the Nze, each title in Adazunuku. Assist him by your grace. Pour on him the wisdom you gave your people of old, so that in the company of others who
continue to direct our community so that there will be peace and harmony among the people entrusted to His care. We make our prayer through Christ our Lord. Amen. Father, we beg that you bless this insignia of office in which your servant Sir Anthony be decorated today. May it become to him constant reminder of the new office he has assumed. And may he carry his office with great dignity. We make our prayer through Christ our Lord. Amen. Bless also the chaplet of our Mother Mary. May your servants and the family who pray with you have their prayers answered through Christ our Lord. Amen. Yes. Children, Benson Okoye, Bishop of Nnewi Diocese, is coming very early in the morning in my bar to go. I apologize here in a minute. I can have a so we are looking up with the guy in the morning. As you know, I'm Anthony morning, no one. I